Kime. Ademoye. Ka afa gị na-ebe isi akpọ m. Ezimo no. My brother. I don't think that thing is charged though. Hmm. Hmm. Landlord, your tenant or your tenant gave you, you got never long with. You buy the landlord of your tenant, your respect gear and I go to that. Respect gear and deal. I'm not here, you tenant, the man put go. And again, for a man who go. Boloma, Kumuya, Father Jimbo, come on, not no fully, up quality news. So, going and cause, boy, why not, you know, no man looking. Oh, we come on, why not? I forgot I can't the boy out of them. I forgot the boy, violence, more boy, a jealous type. Yabu, Yana Woko, or Opata, she called Diana. Really, or was he called Diana? Mago, over jealous that relationship. No, would live man. It wasn't the girl. Now, you don't need to sentence that person to death. Oh, it was torn out 1 year immediately. What do you need to get there for? Oh, when you get there, you join your for. I will go school, government are for you. Oh, you go up on a woman. Let that person die the next day or that very day. Next time, you don't get Molako. Because Nigeria are Kali. And I am the Boko Haram. I am the Boko Nigeria are number one at corruption. Imagine a World Cup on our Nigeria doing World Cup. As Daloso, iwe ne. Ado eziokwu ihe ka ọ ya wa afụcha international opportunities anyị kwesịrị na-enwe ama na-enye anya the littlest thing as ịgba bọọlụ na ndị India na-agba bọọlụ anyị agbara. Well, I mean, hey, hello, Kekime, good afternoon. Ka afọ gị na-ebe isi akpọ m. All right, blessing or no. Mm-hmm. Why traditional marriage to one? So some more natural reasoning maybe I would draw all bread. Yeah, we start to matia. So yeah, maybe it's one gana. Makati kama kibola. No gaga. Nanya kasi mo da ibayin tanya oka. Won't be class I'm going to the Sana complain
So what I said to you. Eh? Someone coming for your show. No, I sent you something. Mama's check it. ebe a na-amasị bụ ọ bụ ya na-aba amaghị student na demand dị ya na nwa na enwe ihe na bill na enwere bill nwa m nwaanyị amaghị na ọ data awọsụ but some of ya sara na yard with hope na na-anọdụ ifu nwatakịrị a na-achị ọchị ya gaba na ya ada ọchọ ka ya na ya na-aba ikide nwa ya na ya na-abịa eme nne ya ifugo so ọkụkọ bụrụ na parents dị ike na-apụtakwa something n'ebe that boy nọ na-agwakwa nwa ha nwaanyị mana some children anyị na-akịta ụfọdụ na-eji anụtara mma ha parents anyị na-anwụta some na-asa na nwata ya ejidezi ya ọfụgo ya ahụ pụtara ya amaghị emechekwa ọbụkwara eziokwu ya ahụ ga-eme ya sin ọbụla ihe ọbụla ebe ọbụla nwa m ga-anọ aka otu ya ụga otu a dịka onwe akwa sapọt a gị anyị gwaja na imeghị ya dawan ga-abụzi na ya ụtụtụ bịakwuo ezi ebe ahụ yọrọ tenant ya enyi ọjụ ma bịa anti na-aga ihe a na-eme ọ na-eme enwere ya na ebe m bifugoro dị ya dị that compound enweghị na-aga n'ihu na that compound ị na-aghọta abụ dị na bịa ejide ụgbọ bịakwa bekee ọbịa ga ekwuri asa igwere ya na-eme nke ahụ ga-abụ ị ga-eji maybe that's I go up and I go up. Immediately I go to them and don't have to take the world there. I still have to get one. Can't take it there, buddy. The man is there with you to tell me, I'm not going to die here. Ụtọ anyị gwagoro ya na-ayọ ya ihe ahụ nwaanyị ụkwafọ mana ebe ụta agwọ agbawa obibiara ụtọ ọ ga na-azụ ụlọ ya makwa so ihe na-eme bụkwa ihe ndị a niile na-eme gị na-ada ọba ọ na-enweta ihe adị na-ada ma ha ahụ pụọ ọkụ na-enweta ihe na ya na-abụ na ide echi ihe ịkabata ya ndị ya gawara onwe gị ka ya gawara onwe ọ bụ Bishop, imagine all we are no, it's a very good something which go or cosa, or the one we are going to go. I got and we all don't mind before. I have to go. You would not like Nigeria. Yes. Why, how much? One of these, money. That you should be somebody go down before. So yeah, it's good to read. You know, yeah, you could do now what don't read it and I'm a moon. Banyak get the dia we program get the match does the so oh yeah. Thank you. Daalụ so. Okay. All right. So ọ bụ na ikwete n'ihe ọ na-ekwunu na ka anyị malụ ihe a ga-eje because this kind thing na chịkọtalụ m na nke nwaanyị adịghị ekpe ekpere ọ nne ya adịghị ekpe ekpere ịghọtago because o nwere some certain things ọ ga-abụ efu like this ọ bụrụ by ekpere is by you avoiding. I mean ibu n'obi na onye a na gịnị ama nnọ ị chọghị ịnụ ya ka ị ka nọ na that relationship eme even with all your prayers and you are not avoiding the work is avoid because some of onwe ike ifunanya si eme nwere ike sef ị na-eme na ị ga-avoid this person ị ka asị n'obodo ebe ọkpọkọ na-adị gị like this obi ga-eme daa soft mind in fact with him sef ị naghị amadi what you are doing but
deep down, ịma na onye a na-echọrọzi ka na-eje. All right. 0706-048-5853 1 0915-570-8347. Hello. Ke ime? No. Afa gị bụ gịnị? Henry Okafor, no. Dalo. So. All right, 0706-048-5853. My phone is 0915-567-08347. Hello. Ke ime? Hi, Joy. No. Pastor Omata. No. Ganiru.
Hmm. Barely 1 month. Hmm. Not even up to 1 week, saved. Hmm. Hmm. Okay, man, he got married now. Wow. Hmm. Dalo. Dalo so. All right. Wow. Just wow. Hmm. All right. Nana cheta is just consulta Robert Rafia. When na cheta laza, I will go by say cheta na Volt 104.3 FM. Tabu Thursday, cheta go I need to see from while we are treating the issues. Basta Lamonage. This is on 9 on your 9 now. I found by teaching as on Nana chete. They want to know. Volt 104.3 FM. The Nigerian Institute of Building Enugu chapter presents 2026 workshop, physical and virtual, themed viable policy reforms and engagement of professional builders for a resilient and sustainable built environment. Date 19th and 20th of June 2026. Time 10 a.m. daily. Who should attend? Artisan, students, members, and non-members. Fees: artisan 10,000 naira, students 5,000 naira, members 20,000 naira, non-members 25,000 naira. Address: Addict Street Hotel, number 21 Forizu Street, Independence Layout, Enugu State. For more inquiries, call 080-697-34460 or 080-393-16153 or 080-333-74415. Be white, build right, stop building collapse, engage a registered builder now. A wise one once said, life may not be perfect, but the sense of humor can be. Laugh through the challenges
5%. Vote 104.3 FM. This World Cup season, let's just watch the game. Experience every goal, every tackle, every celebration in stunning 4K Ultra HD. Bring the stadium atmosphere right into your living room with premium QLED smart TVs, powerful surround sound systems, and ice cold refreshments, shop air fryers, inverter freezers, air conditioners, smart home appliances, and much more at AJ Emporium. For a limited time only, first-time customers enjoy massive World Cup discounts plus free delivery on qualified orders. Visit AJ Emporium today at number 7 O'Connor Street, Ogui Enugu by Ogidi Junction, or call 0706 113 8462. That is 0706 113 8462. For unlock exclusive savings, send us a WhatsApp message with the code AJ World Cup Global. Hurry now while this offer lasts. After you ready play the blues, make you do as I do. Enjoy yourself, baby boo. Every song again, this is the song, and this is Vote 104.3 FM and 60. Yeah. You love me? Stay here. I love you too. Let's go. Vote 104.3 FM. If I'm alone, let me know your mind. Let me know, let me know, let me know, let me know. Mm-mm-mm-mm. Let me know, let me know, let me know, let me know. Let me know your mind. Mm-mm-mm, mm-mm-mm. Lady, I'm serious. I want to marry you. Darling, I'm serious. I don't want no take for I don't want no take for I don't want no fight no more. I want to settle down. Just give me your love.
give me your love. Yeah. Just give me your love. Just give me your love. Mm-mm. All right, sana cheta kama azuna Volt 104.3 FM na-ekene unu kunso ịnọnyela m nnọọ anyị wee gaa nnọọ wee nacheta azụ and anyị ga-anachi azụ na phone line and also na YouTube channel anyị Volt Odenigbo. Cheta na anyị nọ na Radio Garden in case ọ bụ na ịchọ step out or na ịchọ ime travel, you can take us anywhere you're going to. Gaa anyị ntị na Radio Garden Volt 104.3. Tata anyị na-ekwu maka isizi mba a na-ebutezi mmadụ igbu mmadụ. Isi mma abụ gị bịa gbuo m ka ị ga-esi esi m nne na m chọrọ ihe a n'aka gị nsị gị mba ọ na m chọrọ ịnụ gị nsị gị mba i wee bụrụzie ogbugbu bụ ihe dị mma gị nwe igbu m. Anyị ji stori nwata nwaanyị ya na nwoke na anyị wee si anya nụọ ya nke nwaanyị si ya mba the next thing ogbuo ya nie ya demand ransom ka ọ dị ka kidnap case n'aka family ya mana ejide ya. Onye nke Igbo ọ bụrụ a landlord na-achụ tenant ya si ya mba the next thing ogbugbu. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Ọ dị very very appalling that ndị iche na ihe adịwo safe around bụ ndị ga-etinye gị n'ini gị. Hello, mgbede ọma ka eke ime adị m mma adị m nnọọ mma daalụ sọ. Anyị na-ekene nnọọ Chukwu anyị kene Chukwu. Ekesinụ nnọọ.
Kedu. Of course. Daalụ sọ. Daalụ Chukwu gọzie gị. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Itinye ọnụ n'okwu nji maka ya wee bịa n'ụbọchị nke taa maka na m na-agwa gị eziokwu, o nwere a lot of young girls nọ na relationship ha ma na onye a enweghị red flags, onye a pụtaba n'oge, but somehow you decide nọ ị chọghị ige spirit gị ntị. Hello, ¿qué ime? No. Arụ dị chafa. Daalụ sọ. Ọ bụghị azụ.
mana ihe na-anya bụ n'ihe a na-esi na ọ bụzi na asụsụ anyị ka ọ na-emekarịsị ụtago igbu mmadụ igbu mmadụ iri ya nnọọ ọbara oge mbụ oge mbụ na Igbo na-atọ ọbara a na-atọ ọbara tupu Igbo mere ya maka na ama na Igbo ọdụ bụ ajịbe mana kịta ya na mmadụ nwere ike ebe obere mmadụ tupu ịmazibe na-eme ọghọbụ ihe ọzọ nọ na-ayọ ndị ikwe dị n'ala Igbo ndị gọvanọ ndị ọchọra steeti niile ga-mere iwu a ga-enwekwa rigid constitution and flexible constitution so ndị nwere iwu anyị flexible constitution anyị ga-aba anyị aka mmegharị ọtụtụ iwu na-emegidezi mmadụ so ma ndị a na-abụ ejide nwatakịrị apụta ya ejide chọka igbuo ndị a ndị nwere nnọọ ezigbo iwu ga na-ejide ndị a so a na-ebuzi ihe a kịta ihe abụ ihe a ga-ebelata onye gbuo mmadụ chegbuo onye ahụ ga-arapụzim ya ka ndị ọzọ bụrụ ụjọ so ọ bụrụ na emeghị otu a emechakwa ihe ụjọ ụjọ ọ na ihe ka na-ebe ka na-ebe so nna-asị ya bụ ife bụ ajị ihe akwụkwọ nsọ dị bụọ ihe ọjọọ abụghịzi ofe ihe ọjọọ ka ọ dịka nwe nwa mara ọbịa mgbe ka ọ dị arụ okoro daalụ n'osebe anyị Daalụ sọ daalụ. And of course, go and my last caller for today because why everybody is saying the same thing. Aside from okay, can pick a caller. For mommy, hello. But go about 1 minute can be you can forget ABC at bomb. Dalo. Mba, anyị adịghị emekwa jungle justice ebe a biko. Oh, I have to cut you off. I'm sorry. I'm Bamba. I had support to jungle justice ebe a. I am one person. I'm advocate for no jungle justice, my dear. That jungle justice will go a lot of innocent people. Obugodu so full innocent person go. All because na ya value life. Okay, for ya value life na Nigeria. Ọ bụ na anyị na-value lives na Nigeria, gọọmenti ama na-eme anyị a na-eme anyị. Anyị nwa na onwe anyị ama na-eme onwe anyị anyị na-eme onwe anyị. Negodo ụdị akụkọ mbụ wee bịa na redio onye nke a bụrụkwa jungle justice wee bịa. I am not an advocate. Ebe a nọ na ịbụrụ an advocate for jungle, I promise you I'm gonna avoid gị like a plague. Mmalụ gị, hey, ma anyị anụ a mgbe niile vidio ma picture na-atụsagharị ebe niile na social media. Wee fụ iru gị mụ na gị mata. I will never come close to you because ị ga-egbu m. Ị nwere ajọ obi. Enwe ndị trained to take other people's life. Na ọ bụ justifiably. Go na onwe gị nwere train ịchọ egbu mmadụ. That means ị ga-ewe the careless, ị ga-egbu m, ị ga-ewepụtanwu mma, gbuo m. Or anybody nọ gị n'akụ. Just because you feel in your own sense na onye and the wrong and therefore ị nyere ya ndụ, you should take it. Na ibu Chukwu now. Onyejekwe Cecilia, hello, lovely Auntie Chinazo. Good evening. No, my dear, is it possible to say that most men doesn't have conscience or are devil taken over by their hearts? If one could kill a lady because she said no to his proposal, what will he do to his enemies? Ikego, my sister. Ogini bukwanụ nke a, aya bandits, aya kidnappers, aya na egbu ụmụ nwanne anyị. Who will help us?
How can external aid come with all these happenings? Nigeria is bleeding even more with the pain we inflict on ourselves. What is all these things? DJ Olimbo, good evening. Dalo so Onijekwe Cecilia. Dalo, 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 dalo. All right, so ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta si unu daalụkwu nsue nọ ya and of course, rest in peace, King Alexx Ekubo na ndị ọzọ bụ na ndụfa tufu na ụzọ na-ezighi ezi cut your life short either from helmet or accident or even mmadụ egbuo mmadụ ụdị nke anyị ji maka ya wee bịa. O nwere onye deserve live a short life because anyị niile deserve good thing and anyị mana good thing oringo na ndị otu ya bụ n'ụwa ka ọ dị, ọ bụrụ n'eluigwe. Mana o nwere ife o melụ, ọ ga-adịcha mma. It's just a matter of time. All right, so m ga-asị unu bye bye with Edikwansa bio bio. Ew. Edikwansa o bio bio. Ọ dị n'echi. Deme.